Hello friends, welcome to Magnetic Chicks TV. Biafran, this man is lamenting so much because the Mbaka people or Tiger base that base in Imo State came to his shop. They destroy a motorcycle and a generator that is there. In fact, according to him in this video, they were trying to break through into his shop to cut away his goods. But unfortunately for them, they could not do it. Maybe onwe ike be iwe ahụ gbaziri fa ha ji wee jirizie motorcycle apakiri there na generator eji eme business wee suo ọkụ. Sometimes we will ask this question: who are indeed these unknown gunmen we have in Biafra land? How can security personnel be doing all these kind of things to the citizens, to the people that they are claiming to safeguard? The good news shop more. Can the Tiger base can send her police in a bubago? They are machine, a buy or come generator. I pack a new shop. Watch ya, machine at all. Can no unknown government can afford the generator mad. The generator mad. Even shop can have a Mbaka has those shop, cars, those in a shop. Let's shop them. Let's shop them. Don't answer. I call everything. I go dance, I call everything. Machine I talk, I just walk here. In this video as well, Father Mbaka is lamenting so much concerning the way the Igbo billionaires, the Igbo politicians are treating Mazi and Kalu, that they have forgotten him, that they are the ones that are holding him down there in DSS dungeon, that they are the ones that want to jail Mazi and Kalu, citing the way the Yoruba people stood behind Sunday Igbo, and citing also the way the Igbo people stood behind Tompolo. But why are Igbos, why are they the ones trying to destroy their brother Mazi and Kalu and Simon Ekpa? Why are they the ones fighting their brother? This is why Reverend Mbaka Ejike is very angry, is very annoyed here in this video. Against rape. To government I will high so. Igbos, one of our omenana bo oyayana one ya onurube wana banoso oye nurube wana banoso. I am MNK Nnamdi. Okay, Sunday Igbo nke Yoruba. Okay, nke Sunday Igbo Yoruba leaders need buy around. And they rescued him. Sorry, I got a penny. He didn't Yoruba Jibiri, and he was rescued. Even President Obasanjo, Yoruba culture. Oyangana one day. Jena Naja Delta. Jena Batompo like a woman. The youth, the old, government if not the yes, their position. Do you know how many trillions he's paid in a month? He makes in a month. The one I can amount the kunite. He took it there, he took it meeting on that boom. That we may all be one. That they may all be one. Are we one? This young man came talking against heinous killings in the farm. Our women who will go for farming and some of our men will be butchered. Our farms we are no longer safe. Our families are not safe. Go up there down to Uzu 1 and now. Many places are not safe. Killing, kidnapping. No. Nnamdi came and said it must stop. And they said once he's arrested, all these things will stop. Since he was arrested, has it not multiplied into 20 times? Is it not better that he's released? And the court has given judgment to release him. But now, the young men, the Igbo youths everywhere, it shall be well with you. They stood together, they got united, bonded, but the elites. My Lord, Jesus said that they may all be. Oh, yeah, come now, that they may all be one. Are we one? Abuloye and Kai abai chiche. Ndenogu madu kwesiri chiche kopata. Ụfọdụ bụ ndị jere ije eji kpụrụ ya. Mana di oti kọcha ihe ọhụrụ n'elu nkwụ. Ọba ama mmụọ.
Mana ndị niile aka ha dị n'ọkpụkpụ ahụ werekwa onye ga-akọ akụkọ ya ọfụma. They will all suffer. Maka ndị ga-adịkwa ndụ n'ime ha self. Ma ọ bụ na anwụ abịara. There are things don't do and get free. Kedụzi ebe onye agha na nwanne ya dị? N'ime bewe aya ebewe, anya bewe ime ebewe. Ọ ka dịzikwanụ. He is praying and calling all the Igbos that get mouth to stand up and make sure that Mazi and Kalu is released this month, June. Make it no pass this month too, that Mazi and Kalu is going to be released. So I na-ekwu maka unity. Igbo Igbo. Anọ m na this point. Ndị niile Igbo ji eje ọgụ. Ma ndị ọha na eze. Because if we are fighting a common cause, today is Nnamdi Kanu. But the nature and the species of invasion that is happening in our land, if we are not careful and faster, and the government of Igbo land should wake up. If you cannot go to release Nnamdi Kanu, do what he ought to have done. Maka na njiji ga ejikwa. Amekwu maka ije n'isi ụzọ. Ọsọ dị mgbe niile. Ihe amụfu aka n'aka ya. Jenu n'ugbo nke bụ agụụ ka na-abịa. Ebe a na-akọzi ugbo ịkọ akọ, a na-ehoro abacha ga-enye efi, a na-ata ya onwere ihe ga-eme ndị na-ekechọrọ iru and ama nwudenwu ha. Ebe ọ sọrọ ya mee. Ije n'Imo steeti aka na-aga ya aga. Enwego new culture and new mentality. Our people are no longer thinking about unity. Obviously, survival of the fittest. One spirit adrozi. That old Germanism, the African culture of brotherly love, that fraternity. A package you're gonna bank, multi-billionaire, manandi neighbors go work. Oh yeah, we're 5-star hotel, about 3-star hotel, about hotel. Make a win again hotel. How many rich people are around that place? Oh my God, I was a majerin and Igbo. Oh, go off when we are growing up. If you are we can blow for one mad person. Jesus' prayer stands that they may all be. And as it was in our town, Papa Chawa Mama, Umaka Chawa parents. Be the first to initiate love and peace. That they all be one. Don't stay there, be enjoying your dollar. If that dollar cannot change life here, that dollar is meaningless. So you think you have arrived and problem has finished. That they all be one. Everybody is important. May all be one. Oh yeah, Ajuruta. When you can bring a gazon madechi. Igbo kweni. Really. Zuano. Kachan. Biko na umu Igbo enwere ihe nsikambe, enwere ajụjụ nsikambịa njọ. Oge mbụ anyị na-anụ na enwudere nwanne anyị nwoke Mazi Samuel Ekpa. Enwere ndị bịara na platform m were bịa kọwara anyị na Mazi Samuel Ekpa na-arụkọ with Nigerian government. Mgbani anyị na-anọgụ ugbu a na-ekiri ihe na-eme fukwa Mazi Samuel Ekpa nga eburi ajụ n'ikpe na-ekpe ya ikpe. Biko ajụjụ nchọrọ ịjụ bụ ndị niile abịara na-ekwu mgbe a na Nigerian government na-arụkọ with Mazi Samuel Ekpa. Ke ihe akala ekwu ugbu a akala ekwukwa ofu ife ahụ. The same story here, because this man is complaining. Everybody has already woken up to know that Igbos are the one fighting themselves. Not even the Yorubas, not even the Fulanis, not even the Hausaks. The major problem of an Igbo man is another Igbo man. Ndị Igbo, ọtụtụ ndị Igbo wepụtara aka ha were na-achọ ka wepụsịa dike nọ na be anyị. Iwepụsịa dike niile nọ na be anyị, ifu n'ala Igbo ga-atọwara chacharara mmadụ agaghị anụ ya. Asịla ekere ọrụ eke. Onye ọbụla nọ n'ụwa nwere ihe ọ pụtara ụwa ịrụ. Ụfọdụ bụ ka ha na-enye nsogbu, ụfọdụ bụ ka ha na-ekpe udo. Ekere ọrụ eke.
ọ bụghị iwu na a ga-amụcha onye ọbụla amara ihe. Ọ bụrụ okwu Igbo ilu ka m na-atụ. Ya bụla ụfọdụ ndị mmadụ si na Maazị Simon Ekpa na ha na Nigerian gọọmenti nwere signature, ma ihe m ga-aghọtazi ugbu a, onye ya na Nigerian gọọmenti nwere signature, Nigerian gọọmenti ọ ga-achọ ka egbuo onye ahụ? Onye ya na Nigerian gọọmenti nwere sign signature, Nigerian gọọmenti a ga-ezizije ndị ga-eje ka ha nwee ike ikpe against onye ahụ? A ga-emekwa ka agba mbọ ka efu na ebulatara onye ahụ na Naịjirịa? Ihe nji wee na-ekwu ihe ndị a bụla onye ọbụla amụghị ihe na-eme na Naịjirịa kwụsịrị ịmala enwere ndị bụ ndị akpọ ndị Fulani, ndị a na-akpa ike, a na-akpa ike dị egwu. Ewere m na-ajụ, ọ bụ anyị wepụsịa ndị ike n'ọba anyị nwere ike ichegide anyị mgbe ndị ike ya abịa? Ọ bụ ụmụ nwaanyị ga-ejezi ọgụ ma mgbe ọgụ ruo? Maka na ihe mere na Tombolo ji wee na-enye nsogbu tata, ihe mere Tombolo Nigerian gọọmenti ji wee kpaa nkata wit Tombolo were na-ebu ihe ego a na-ebu ihe o ji wee na-eje na-edozibe ha. Ọ bụ maka na Tombolo chọpụtara na Nigerian gọọmenti abụghị ndị eji obere aka eji obere aka na-eso. Nigerian gọọmenti bụ ndị ikwudosi ike n'ala were na-agba mgba wit anwa. Tombolo gbara mgba wit Nigerian gọọmenti for many decades tupu ha were recognize ya as gọọmenti. Unu afụna na ekwu enwe nga eji ekwugide kwuo nga Tombolo nọ emechie ha ọnụ. EFCC enwudegidele mmadụ nwugo oruo tọnụ Tombolo. EFCC ji aka ha na-ekwu si hapụ Tombolo la a ga-eme investigation vidio ya. Ma mgbe a kpụrụ Imoni ma Cubana chief priest, mgbe anyị asị dịghịzi chere dịka eche eme investigation. Mmụ Igbo, o ruole mgbe anyị ga-amụtakwana ihe ndị Fulani na-eme. Shegumi na-akpa ike na be ha. I nweghị ike ịpụta fụ onye Fulani ga-apụta kọtọọ ya. Ọ bụ ndị Saudi Arabia pụtara bịa gwa anyị na ọ bụ onye ọ na-akpa ike ọjọọ. Elem ihe mere na ndị Igbo ji eji aka ha na-ahọpụta ndị Igbo ibe ha. Nwanne gị nwoke dịgodi mmadụ dị ọjọọ, ihe ndị Igbo na-eme bụ ikwudoro nwanne gị n'azụ mgbe ị batala ụlọ ịbara ya mba, gwa ya na ihe ahụ i mere bụ arụ. Ọ ihe ndị Igbo na-eme, ọkwa ihe anyị ji mara anyị. Gịnị gbanwere? Gịnị gbanwere mmụ Igbo? Here we need a very now wow, it is so painful. May God help us all in Jesus' name, amen. So fans, thank you for watching this video. Remember to subscribe with us, Magnetic Jigs TV, for we remain the best. Kama ha nọrọ ha egbukwala mmadụ n'ala Igbo. Simon Ekpa kemgbe m tifu Simon Ekpa nwe mgbe m ji fu ya ka onye ọjọọ. Eji m anya eji ahọ ihe dị lite ofe were mara na Simon Ekpa abụghị ajọ mmadụ. Enwe ndị buru ya n'isi maka ego, buru ya n'isi na-ekwu si weta ya ka egbuo. Ndị Igbo ekwerekwa, ndị Igbo eje ebe ya na Finland jela mee demonstration si kpọta nwanne ha ka egbuo. Onye gburu nwanne ọ bụ dike ka onye ahụ gburu. Nwanne gburu nwanne ọ bụ dike. Mgbadị na unu sila ya na Nigerian gọọmenti na-arụ mgbadị ya na Finland a na-ekpe ya ikpe. Ebechi ikpe ahụ otu o si aga ugbu a enwere ike tụọ ya ngala Finland. Kama na ihe na-ekwu ihe na-abụ anyị nwa ekwesịrị iji aka anyị na-egbu ụmụ Igbo. Anyị nwee kwesịrị iji aka anyị na-arọpụta ndị Igbo, ụmụ Igbo laha ihe ndị ọjọọ n'aka. Leneni ka aka m dị, leneni mkpamkpa abụ m, aja adịrị ya.